ọjị. Ọjị bụ mkpụrụ osisi dị nsọ ma nwekwa nsọpụrụ n'ala Igbo. Eji ọjị ele ọbịa, eme omenala dị iche iche dịka ịlụ nwaanyị, ichi ọzọ, ịgba afa wdg. Ejikwazi ọjị agọ mmụọ. N'eziokwu, ọjị bara nnukwu uru n'ala Igbo. Ọ bụ ya mere ndị Igbo ji asị, onye wetara ọjị wetara ndụ. Ọ bụghị sọ nke a, ọjị na-egosi ịfụnanya n'ebe udo dị. Ọjị dị oke mkpa n'ala Igbo. Ọ bụ ya mere ihe ọbụla a ga-eme, ọjị na-ebute ụzọ. Ọgbalụ kwesịrị ike na nke a mgbe ọ sịrị, ya mere ihe ọbụla a ga-eme n'ala Igbo, ma ọ bụ idozi okwu, ma ọ bụ ịgọ mmụọ, ma ọ bụ ile ọbịa, n'ihe mbụ a ga-eme bụ iche ọjị. Ihe nke a pụtara bụ ọjị bara nnukwu uru n'ala Igbo gbaa gburugburu. Ọ bụ ya jikọrọ ala Igbo niile ọnụ mere o jiri bụrụ ọdịnala jikọrọ Igbo. Nke abụọ bụ na ndị Igbo kwenyere na ọjị bụ oke osisi. Ọjị bụ isi ma bụrụ nwoke dịka nkwenye ndị Igbo siri dị. Ebe ọjị bụ nwoke, ụmụ nwanyị ekwesịghị ịgọ ya maka ndị Igbo kwuru na isi ji adịghị adị n'ala ọdụdụ ya epu ome. Nke atọ bụ omenala, nke bụ isi sekpụ ntị n'ihe niile akọwara mere ụmụ nwanyị ejighị agọ ọjị. Ọ bụ omenala ji isi ihe niile a na-eme n'ala Igbo. Ọ bụ usoro ndị Igbo ji ebi ndụ ha. Ọzọkwa, ọ bụ nkwenye omume ejiri mara ndị Igbo. Omenala na-egosi ihe ndị na-eme, ihe ndị na-ekwu na ihe ndị kwenyere. Ọ bụ ọnọdụ a mere na nwaanyị anaghị awa ọjị ma ọ bụ ịgọ ọjị n'ala Igbo. Nke a gosiri na ụmụ nwanyị anaghị awa ọjị n'ala Igbo bụ ọnọdụ omenala debere ha. Chinua Achebe gosipụtara nke a mgbe ọ kọrọ ọnọdụ omenala debere ụmụ nwanyị n'ebe ọjị dị. N'akụkọ ya, ọ sịrị na nne ya were ngụ wee ghọtuo obere ọjị. Nke a mere ka akpọpụ ya n'aka ụmụnna ndị hụrụ akparamagwa ya dịka nsọ ala. Lee ka o siri gaa n'akwụkwọ ya. The neighbor reported this incident to the male folk, who then exaggerated the insult to our tradition. Ihe nke a pụtara bụ na omenala mechibidoro nwanyị ịgọ ọjị. Ihe kpatara ya bụ na ọjị dị nsọ. Ọ bụ ya mere Chinua Achebe jiri kwuo sị, the kola nut was a sacred fruit and had a very distinct and distinguished role to play in Igbo life and culture. N'ikpeazụ, ịsụgharịa ihe Achebe kwuru, o mere ka o doo anyị anya na ọjị bụ osisi dị asọ nke nwere ọtụtụ ọrụ ọ na-arụ na ndụ na omenala ndị Igbo. Ọ bụ ihe ndị a mere na nwaanyị anaghị agọ ọjị n'ala Igbo. Nwaanyị ịgọ ọjị n'ala Igbo na-egosi na nwoke anọghịzi n'ala Igbo. Anyị ga-amata na nwoke bụ isi ihe niile n'ala Igbo. Enweghị ebe a chụrụ àjà udele na-anọghị ya. N'ihi ya, nwaanyị ịgọ ọjị dị ka ebe a hapụrụ isi aka gbawa ụrịọm. Nke a jọgburu onwe ya maka ọ bụghị ka omenala Igbo siri dowe ya. Odee, o si n'aka Chukwu Onyemaechi.